I want everybody to share my social media, all the bloggers share this my video. If you ever buried Ifeanyi Ubah in Nnewi, Osumo, Olo State, Olo in Imo State will better than Nnewi. Somalia will better than Nnewi. Biafra Liberation Army will come and live in your house in Nnewi. And all of you will run and abandon your business. And Biafra will dig the grave of Ifeanyi Ubah and make sure we take his body away and go and bury him in evil forest because he committed evil. He can never clean up Mazi Nnamdi Kanu and you come and bury it in the Biafra land. Ndị be anyị ndị Igbo ekene m unu apụtasịa kele nke na-eme kele ka eke si anyanwụ. Ndị be anyị nwere ife nne kịta asị na eze ndị Igbo na South Africa ka ọ gịnị asị na anụ m ife na ejikwo na enye Ifeanyi Ubah na ya atọ Nnewi to Osu Ihitokwu ka Osu Ụmụowu nya na ife a na-eme na Osu Ụmụowu ya eme mekwuo ụdị ya melụ n'ihi ala. Ndị be anyị asị na onye awo eze Igbo ụdị akparamagwa ya emego m ife a na-akpọ eze Igbo awụghọ na ana Igbo ha ma achọzie ọgwụzie m ike na ejikwa enyicha Ifeanyi Ubah na ya abụọ Nnewi. Unu necha anya n'okwu ọnụ ahụ unu afụ na onye awụ onye nwelu scores to settle with ndị Nnewi. Onye a nwelu scores to settle with ndị Nnewi ọ bụrụ Ifeanyi Ubah ka ọ na-achọ. Onye chọlụ nnọọ ka o mebie ọ like ho ife ka na-eme na Nnewi ịma nọ individual arrangements ọ bụrụ government support ife na-eme na Nnewi ọ bụrụ so na Nnewi ka ọ na-eme ọ na-eme n'ọtụtụ Igbo land ụdị progress a na-enwe. Onye asị na eze ndị Igbo ọ nọ South Africa wee chọọ ka ọ mụnye ọkụ na Nnewi. Anyị na-ekwu na ife na-eme na Osu Ihitokwu nke wụ na nke nyụwagolo ọkụ ọ dị nke onyụgo ọkụ kịta nke banyere ihe ala ma azịa na Anambra na-emebisi ife. Anyị na-ekwu na anyị na-ekpebere ka ụdị ife ahụ ghara ịdịzi ọzọ ka ọkụ gbanyụọ onye a na-achọ ịmụnye ọkụ. Onye anọghị Naijiria na okwu oye ka ndị ọjọọ ga-enye ntị ka ha jiri elu ọrụ. Unu afụ na ndị a na-akpọ eze Igbo o tee na nji ekwe anyị ekwesịghị na-enwe eze Igbo awụghọ na ana Igbo. Anyị asịkwa na nna agba ndị eze Igbo mgba ọhammumelu mana ụdị omume na-esi n'ọtụtụ ndị na-aza eze ndị Igbo apụta. Ifeanyi Ubah aha ma agbachitere ọ na nwere nsogbu onwe ya na IPOB ha nwama. Ifeanyi Ubah na-ekwu okwu ewu onye nwụgoro anwụ ọ dịghọ ndụ kelee ife ya emekarịcha mmadụ n'ụwa awụghọ ọnwụ ife ebe ọ na-akacha njọ ọwụ na mmadụ anwụgo isikwazie na enyi na ya amụnye ọkụ na Nnewi. Ife ọ na-ekwu ewu ka ndị miscreants nọ ife ọ na-ekwu. Onye nwụọ nke ya gaa na ọmọzọ ife a na-ekwu ọ nọghọzi ndụ ịbịazie ka ịmụnye ọkụ na Nnewi. Asị m kwuo gị wee eze ọ ya dịrị mma ọ ya dịrị gị mma. Onwe onye na-asọpọtụ Ifeanyi Ubah ebe a ekwetara na ife onye metala obulu ọ na onwe scores ha maka asị esetụ mana ịbịazie ife a na-echeta m ife asị ime n'agha mgbe agha na-agwụ asị na agha agwụchana ndị amị wee ju akụkụ Nnewi wee sị na ha ya emesasị na ha ya ekele ebe niile. Wee sị otu okenye na Nnewi bịakwute ha wee sị ha o maka na Ojukwu uwe onye Nnewi ka eji wee kwu ife ha na asị na ọnya nwalidi Biafra. Ndị Nnewi niile bịakọnyere ọnụ sisi nwee Biafra. Ojukwu ọha ofu onye na Nnewi ka ya na-akwari ugwu echi mana Ojukwu uwe ofu onye ijiri maka ofu onye ife nwa na-esi na omere chọọ ka
burn down the whole Nnewi. Ofu elder onye ihi onye Igbo wee gwacha onye okwu, onye a wee sị mba na okwu dị n'ife a. So ịchọrọ iji maka Ifeanyi Ubah ka ịmụnye Nnewi ọkụ, ọ ya adịrị gị mma unless na ị nwere nchegharị. Ọ ya adịnata gị mma gụ na-akpọ onwe gị eze, ọ ya adịrị gị mma unless na ị nwere nchegharị. Onye nwụrụ anwụgo mgbe ọ dị ndụ onwekwa ife ikwuru, ọgọ nna ikwuru ị ka abịa challenge mụnwa ha agbachitere Ifeanyi Ubah dịka nsi gwa unu, ha ma agbachitere ya, mana ọzi mmadụ iji maka ofu onye asị ahụ eji maka gịnị nwa ghafuo nwa na mmiri, ahụ eji maka oke sunye unu niile ọkụ. Ofu onye ka iji bịakwa, anyị na-ekwu ka anyị gbanyụọ ka anyị Igbo dukulu etu o si adị, na ife a na-eme n'ihi ala azịa eri ahụ na ya achọghị, ife a na-eme na ọsọ ihidokwa n'Imo na ya achọghị, na-achọ ka ana Igbo gbanwụọ. Maka ife niile a na-eme a na-edistract anyị, ndị na-ewere material na-ewolu nya ka mmadụ chọrọ ka ọ mụnyekwa ọkụ ebe ọzọ. Biko na ọ ya dịrị onye a mma. Ihe eji maka ofu onye mụnye ebe ọwụ na ọkụ, etu a ka esi na-ebugharị na news na aya akwe. Mana mụ na o nwere mgbe ndị chọrọ ikwe kala, o nwere mgbe ha kala ha ejikwe, mgbe ahụ ruo akwawe onye eburukwasị ebe a. Ndị be anyị biko nụ, anyị achọ ka mkpọtụ na-adịkewe, anyị na-achọ nsogbu. Eche na ife anyị na-ekpe ewu ikpezi. Biko nụ asịghọwụ na Ifeanyi Ubah mere ife dị mma ma ọ ife dị njọ, mana ife na-akọwa Ifeanyi Ubah anago. Ifeanyi Ubah ebe anyị eni ewu na be nna ya ana obie ma wee bọ ana ọ gbatalụ. Ifeanyi Ubah anago. Kele nke wee bịa mụnye ọkụ na Nnewi, ịbịa sị ọkụ gbawa Nnewi.